That's it. Chukwueze bịa si Igbo. Daalụ. Igbo mma mmanụ. Kene ndị Igbo na-ekiri anyị. Na-ekele ndị Igbo. Adofi oyo. Kene onye Igbo na-echere gwa aga. Ụlọ na Igbo na ụlọ ọnwụ nsọ. Na mmemme a ogbuola onwe ya. But anyị ga na-enwe ya otu mgbe. Anyị aga afọ ya afọ. Ndị Igbo kelenu. Ndị Igbo kwenu. Anyị na-eme ọfụma. Anyị merigo match na abụọ. Mụ hope na anyị ga-eburu kọp ana. Nigeria swado wabokia. Ekele m unu. Ndewo nu n'ebe anyị. Gwa m afa gị. Aha m Omero Kene. Kee ka isi kwu afọ a na-agba n'igi? Ọnọdụ ọfụma. Unu a ga-ebutekwala anyị ike a? N'ike Chineke. That's it. Chukwueze bịa si Igbo. Daalụ. Igbo mma mmanụ. Kene ndị Igbo na-ekiri anyị. Na-ekele ndị Igbo. Adofi oyo. Kene onye Igbo Na-echere gwa aga. Ụlọ na Igbo na ụlọ ọnwụ nsọ. Na mmemme a ogbuola onwe ya. But anyị ga na-enwe ya otu mgbe. Anyị aga afọ ya afọ. Ndị Igbo kelenu. Ndị Igbo kwenu. Anyị na-eme ọfụma. Anyị merigo match na abụọ. Mụ hope na anyị ga-eburu kọp ana. Nigeria swado wabokia. Ekele m unu. Ndewo nu n'ebe anyị. Gwa m afa gị. Aha m Omero Kene. Kee ka isi kwu afọ a na-agba n'igi? Ọnọdụ ọfụma. Unu a ga-ebutekwala anyị ike a? N'ike Chineke.